ha ọgbụgba ha ọhụrụ ndị be anyị nugwu nwanne ya ekwe na akụrụ Igbo mmanụ Igbo kwezuonu ndị be anyị mụ fenfe pericoma nwata tom na ngada nna ya gere m ntụrụ ọ na-eme oke ekwekwa obodo aṅaba ntị ndị mmadụ ajụ ya na-akụ magịrị ka ekwekwa akụrụ maka na ọ na-eme ekwekọcha ma agba ụcha n'utu ndị be anyị ka nkọrụ na akọ n'akọ ka eji agba ma were na-amụta ihe Igbo mụrụ nze m ọzọ n'ọgwụ ahụ one gara aga ka Chukwu kwere ndị ụmụ obom dị n'ime Ideato South Local Gọọmenti nke Imo steeti be anyị nkwa sị ha na ya ga-akwara ha ụzọ n'ịba wetara ha ọkụ na-enye ife n'obodo ha na-echezi mgbe katapila ndị enigwe ya abata obodo ya na mgbe ndị nepa Chukwu ya abata bido ya wụọ ọrụ ọma n'obodo ka ha hụ n'anya wee kwere na Chukwu anaghị ekwe nkwa n'azụ ndị be anyị aka nna m na wee kwara m akụkọ sị m na Chukwu anaghị ekwe nkwa n'azụ chaa n'elu ụwa na okwu Chukwu gwa nwaanyị aga na ya ehichi ya anya mmiri n'ọkwanụ nkwa oke nwa ka o kwere ya na oke nwa wa amụtarịrị ana na oke nwa bụ echeta obi esi ike n'obodo a mụrụ ya na ndị Igbo mụrụ ụzọ m ọzọ omeghe ụzọ omeghe onwe ya ha nwoke mba Chukwu kwere nkwa Ezinne tụrụ ime na anụ ụmụ eze dịka ụmụ obom mụọrụ obodo dike uwe wụrụ mmụ Chief EBERE Goodwill Uzozie Ezechinyele nke izizi na anụ ụmụ obom na ndị Igbo ndị be anyị nna m gwara m na akwa ọkọ nna nkata na-enwe onye ma nke nwoke na nwunye mana akwa ọkọ ya nwoke na a na-esi n'eju ama ya Igbo mụrụ ụzọ m ọzọ ya nwoke nwa bịakwa n'ụwa enwe onye ma ihe o ji bịa ụwa ma nna m gwara m na dibịa n'ọkwa na-atụpụ a na-afụ mmụọ na-achọba ha anaghị akọ na akpa dibịa n'obodo ọkwa akara na were ya nwoke nwa ji wee bịa ụwa ka onye mmadụ n'obodo hụrụ wee buwere obodo amụma ọ sị ndị ụmụ obom na ha kelee Chukwu n'ihi na o mezuo onye nkwa ya site na ewe oke nwa bịara ụwa na eziokwu na ewe nwa bịara ụwa n'ọkwa n'ọkụ ya enye ife ka ọwụ n'oke osi ya eche ndụ na Ideato South niile na ndị Igbo mụrụ ụzọ m ọzọ na ya ka nna wee cheta okwu nna m gwara m na ije oke nwa n'elu ụwa na ọ dị ka iji ugo gbuzuo ọma chakee na nnu ndebe anya na ya oke nwa bịara ụwa dọcha n'ọdụ ụgbọ igbe n'obodo a mụrụ ya mgbe o ji bido jebe ije ọzọwa onwe ya tata na o gbuzuo onye dịka ugo were oke osi na-eche ndụ dịka mmasị wee gbuo mgbe gboo na ndị Igbo mụrụ ụzọ m ọzọ nna m gwara m na agbaka mbọ n'elu ụwa nọ nri ọnụ n'ụba na-esi na chi abịa ọkwara ya nwa Chukwu mere eze n'obodo ganataziri were ego Chukwu nyere ya wee rụọrọ obodo ọrụ rụọ ọrụ Chukwu kara ụwa ụnụ ụka ya wụ St. Paul Anglican Church nke ụmụ eze dịka ụmụ obom ganatakwara ọrụ ndị na-enweghị ụnọ maka na ekpere Chukwu zara ụmụ ogbenye ka ọwụ Igbo mụrụ ụzọ m ọzọ kwara ihe ọma ka o mekọtara wee rụọ ọrụ obodo iro n'ọnọdụ onye ri ha akụ n'ọnụ o wee zọ nnukwu obodo kwere n'ezie na Chukwu emezugo nkwa ya kwa ụzọ n'ịkpa dịka o si kwuo mgbe gboo n'eziokwu ndị be anyị nna m gwara m na Chukwu malite ọrụ ọma ya n'obodo na ọ na-arụrụ ya ruo ọgwụgwụ ọkwa n'ọrụ ọma Chukwu ji oke nwa wee malite n'obodo ka o ji rụrụ na-aga ya nwoke nwa bịara ụwa na-enyere obodo aka na-atọ ndị nọ na mkpa n'ezie na-azụ imirikiti imi ụmụ mmadụ na akwụkwọ sị ha jebe akwụkwọ na ihe oyibo ji karịa Igbo ihe a mụrụ amụ na ya ka obodo nọ wee chie ya Ezechinyele ụmụ obom nke izizi ma ndị be anyị na nna anya ọkwanụ tata ya ochie dike na-eme ncheta ọmụmụ ya ka m chetara okwu nna m gwara m na eziokwu na ụbọchị amụ dike n'obodo ekwesịghị igba obodo nchegbu n'obi na ebube dike ka mba ji biri nna m na-akọrọ m n'obodo chezọ ya ji iri ebube ịmadụ na ugwu obodo arụọ na ndị be anyị na-akata aka nna m nọ na-agwa m na ọ na-adị mma nwa oke nwa gba oke ude egbe n'obodo ka onye ntị ike soro nụrụ onye isi na-esi agwa sị na ọhụrụ n'anya ka ọnụ nna ntị na ofu onye anaghị anụ ụda egbe n'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ na nkata aka nna m nọ na-agwa m ọ sị m na ibi n'ụwa dịkwa ha na mfe na iji uwe sika na iji ụwa dị ogbu n'elu ụwa na ọ dị ka ihu agha agbọrọ ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ n'ihi na onye ọ na-agbara ahụ n'elu ụwa kwesịrị ka obodo jaa ya ike nna m na-agwa m na ọ na-akakwanụ mma ịṅụrụ dike bịara ụwa na ndụ na ọha ụbọchị dike nwụrụ obodo ajaba ya ike n'ozu Igbo mụrụ ụzọ m ọzọ kwa n'ọnọdụ ịṅụrụ dike bịara ụwa na ndụ ka ndị ụmụ obom Clan Patriotic Leaders ji wee gwakere m oke ekwe m ha sị m n'ezie na mgbawa Igbo niile ikwu na ibe ọgọdọ enyi nwanne na nwanna ndị ihe ọma na-adị mma ka ha bịa soro ha ṅụrị ya nwoke Chukwu kọrọ na ana be ha onye nke na-eme ncheta ọmụmụ ya n'ụbọchị taa na eziokwu na ya wụ dike dị ọra mma n'ezie na nnu ndebe anyị aka nna wee cheta okwu nna m gwara m na-arụsị na-emeta obodo mma ka a na-ahụ ndị nze na ọzọ na ya nna m na-agwa m n'ezie na ihe dị mma dị mma na ihe dị mma kwesịrị ka obodo jaa ya mma nji bụrụ oke ekwe m jibe na obi ya wee ochie dike gbara ahụ ka nje ṅụrịarị ya wee bụrụ oke ekwe m na-akpọtụrụ ya Chief EBERE Goodwill Uzozie Ezechinyele nke izi na ana Ideato South ụzọchi wara na anụ ụmụ eze dike ife abata ụmụ obom ọkụ na-enye ife ọnwa na-etiri ọra ọnwa dị n'Igbo dị n'oyibo n'eziokwu ndebe anyị hụchanụ ntị unu nna m gwara m na wuko ha na-ehi ụdụ n'ọkụ ihe na-eme ha n'obodo o ji wuko esi eme ka ekwesị akpọ ya nna m na-agwa m n'ezie na nkụ dị na mba na ọ na-eghekwe nnu mba nni o ji adị mma obodo ọnwụ na ichekwa ihe ha ji dị ebube ọ bụrụ na obodo gbuo ha ji dị ebube ugwu obodo arụọ na Igbo mụrụ ụzọ m ọzọ na ya ka nọ na-asịzi unu na unu kiriwezie ihe Ideato South ji wee dị ebube na Imo steeti be anyị ihe ọma Chukwu mere ụmụ obom ọkpata ozu ọra mmiri na-ezoro ọra achị na-agbara ọra ofe
n'eziokwu eziokwu ndị be anyị gerenụ m ntị n'onu. Nna m gwara m na ọ na-eme obodo mụta oke nwa ha sị na ya nwa dị ka ha na-adị, ma obodo mụta akarị ori ha sị na nke ahụ yiri ndị ikwu nne ha. Nsi na unu kiriwe oke nwa obodo egie m ọnụ. Ọgaranya nwere egwu Chineke, ọgaranya Chukwu kwadoro, ọgaranya na-enyere ogbenye aka. N'eziokwu eziokwu ndị be anyị ya wụ dike dịkwa n'ọra mma. N'eziokwu eziokwu ndị be anyị gerenụ m ntị n'onu. Nna m gwara m na ọ na-adịkwanụ mma ihe dike mere n'obodo aja dịka ike na anaghị ekwu na nkịtị naanị obi awụrụ dike. Ọ sị m na ọ na-emeto dike na nke o mere wee kata obi mekwa ọzọ. Ọkwara ihe ka m ji na-agwa ya we ochie dike ya dịsike n'ike n'ọrụ ọma ọ na-arụrụ obodo ya. N'ezie ndị be anyị nsi unu ka aje nwere ya bụ nkwachukwu kwere oke mba. Na nna m gwara m na nnukwu mmadụ ọ dịkwana ka nnukwu arụsị. Ndị na-akọrọ unu n'ezie na onye na-ekwu n'okwu ya wụ the Chief Managing Director GU Ebeko Industries na-enye Nwachukwu mere Ezechi na Akparakụ na ana ụmụ ogom. Nna agwa unu ndị be anyị n'ezie na mgbịrịmgba ọma ha n'ụzọ na-atụ ụjọ. Nna akọrọ unu na onye na-ekwu n'okwu ya wụ the Managing Director GU Ebeko Services, the Managing Director Metzawus na-enye na ọ dịka eze ọra na-ebi ya oche onye ọgịrịga wara na nwa. Na ana m asị gị happy birthday n'ụbọchị taa iri eme ncheta ọmụmụ gị. N'eziokwu eziokwu igbo m ụzọ mụọ ọzọ agwara m unu na arụsị na-emeta obodo mma ka a na-ahụ ndị nze na ọzọ na ya. Nna m gwakwanụ m n'ezie na o si na-amị mkpụrụ ọma n'obodo ka ụmụazị na-agwọrọ ọhụụ ogologo ndụ. Ọkwa na ihe ọma ya ochie dike na-emere obodo ka ndị niile o nyere ọrụ ji na-agọrọ ya ọghọ. N'ezie na apịa na ọ ya wee riwe agwụ agwụ. N'otu aka ahụ ka ndị ọ na-azụ nri n'obodo ji wee na-ekwu n'ezie na ọ ga-adị ka isi mmiri na isi mmiri ada ata ata. Ụmụ ogbenye ndị ọ na-azụ n'akwụkwọ ya na ndị ọrụ ụlọ na-ekwu n'ezie na ya wee Ezechinyele na ihe dị ka ya akọ na ha n'elu ụwa. Igbo m ụzọ m ọzọ na nna anya ọkwa n'ihe ka m ji wee cheta okwu nna m gwara m na ọkwanụ Ndubuisi na nkịta dị ndụ ka agụ nwere amụ mma. Nna m na-eme ka o doo m anya na anụ bụrụ isi bụ agba na obugo n'oke ọhịa na ihe ya na-agọziri ya wọhụ ogologo ndụ na ahụ isi ike. Igbo m ụzọ m ọzọ n'ihi okwu a ka barịsta anyị nwe osu ọha ma dike eze dike ọmara Imoche Mbasi ji wee na-agwa m na ngụakịrị ya wee ochie dike ọhụ ogologo ndụ na ahụ ike wee na-ekwu ochie dike na onye kpọwa gị na mma n'obodo na onye ahụ ya ahụ mma. Nsi na onye kpọọ gị na njọ na onye ahụ ya ahụ njọ. Nsi na onye isi gị na awa ji onye ahụ eji nke ya chụọ. N'eziokwu eziokwu ndị be anyị gụcha anụ ntụ unu. Nna m gwara m na agba ha aka eje n'ihu ọkata na dịka o si eme arụsị na-ebeta obodo mma gba ahụ ọhụrụ ndị nze na ọzọ ewere ebure n'agha aka ka ike nga ya wee na-abawanye. N'otu aka ahụ na ochie dike na-emeta obodo mma gbakwa ahụ ọhụrụ na obodo ji aṅụrịgharị ya. Nna agwa unu ndị be anyị na anyị ma eburu oke ekwe nnaba ka ndị chụwa efi nji ana dike aka maka na ihe o mere erika.